abịagokwa na mmemme anyị na-eme kwa ọnwa nke anyị kpọrọ giveaway to our fans. Yes, oge anyị ji eme appreciate our fans ndị nọ na social media Facebook. Yes, so n'ụbọchị tata anyị nwere mmadụ ịtọ anyị chọrọ anyị eme appreciate n'ọnwa Nọvemba. Dịka isi malụ, ọ na-abụ every month ọbụla anyị na-enwe ndị anyị na-eme appreciate na Facebook and the other social media ndị ọzọ, mana nke a bụ Facebook anyị na-eme na Facebook. It will interest you to know that na-enwere ụzọ ị nwere ike isi wee so na ndị na-eketa oke na ya bụ small token anyị na-enye kwa ọnwa. Agwara m gị na ọ bụrụ na emesịa fans of the month nke ọnwa Nọvemba, anyị ga-enwekwa nke ọnwa Disemba. Yes, n'ime nke ọnwa Disemba anyị ga-enwezi fan of the year. Yes, anyị ga-enwe fan of the year. So mana nke ọnwa Nọvemba kịta ka anyị chọrọ ime appreciate. Gwa gị na etu ị ga-esi wee nwee ike sonye na ya bụ 1. Ị ga-abụ ejiwe interest ya, ma na ụfọdụ ndị mmadụ amụrụ anyị nwere m 2 groups na Facebook. Otu ụmụ ọgbanje ụmụ mmiri and otu ọdịnala Igbo. I'm one of the founders of that 2 groups na Facebook. Yes, so o nwere ndị na-alụ ọrụ ịfụnanya bụ grupu remain active, na-epozikwazi ihe dị iche iche na nkụzi dị iche iche anyị na-akụziri ụmụ Igbo na ya platform. So o so ihe anyị na-akọchi na nke ọzọkwa, ndị na-share our videos and our lectures on this our page. Ndị na-invite ndị mmadụ to like our page. So some of those activities to promote our page, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, oraifite, all those are efforts ka anyị na-put into consideration. Ọ bụgoro na ị nọ online mgbe anyị na-enwe lecture, yes, ọ bụgoro na ị nọ online, mana mgbe ọbụla ị batara online ị na-share our messages, it still counts. Ọ bụrụ iwu na ị ga-anụ ya immediately anyị na-eme lecture. Yes, so for ndị niile na-esonyere anyị, ọ bụrụ mmadụ niile ka anyị ga-enwe ike ime appreciate n'ọnwa. Anyị kwuru na mmadụ ịtọ ka anyị na-select from Facebook every month. Yes, so nke ọnwa Nọvemba mmadụ ịtọ ka anyị ga-eme appreciate, then agabakwa nke ọnwa Disemba. So ihe onye a ga-abụ na share our videos and our lectures, our page, all here and there, we can end number point, and we have a way of measuring them. Yes, we also our activity in the page. Na our groups na agbakọ ofu mba anwa efu na ozi alụlụ ndị mmadụ aka. So nke ọnwa Nọvemba anyị na-appreciate Sunday Israel Ogbonna. Yes, so Sunday Israel Ogbonna iso na ndị anyị ga-eme appreciate n'ọnwa for your efforts, to say thank you. Ị ga-enweta sum of 10,000 naira. So ị ga-eme bụ ije na this program a na-eme now. Ị ga-eme we drop your account number. Yes, you drop your account number. Then I will come later today. Bob need you send there.
later today may send again, yeah, 10,000 naira. I want to send the you go back to that post, to that a bit of account number. Comment here, ruling what I go your own 10,000 naira. The second person go Olubulu Informer Esther. Yes. So he got to Olubulu Informer Esther. He got now this lecture. I'm only not online. I'm already not online. Yeah, the second person I choose one. He got na message here. Topic here and now give away topic here. They drop boy account number. Later today, you want your own 10,000 naira. I want you went here. If you get back confirm money, what I can't tell madam na I didn't go with you all. Now I go na name. That is the only purpose what's happening. Then for the third person, the third prize went to Judith Blessing. On our alumni on our group. Yes. So Judith Blessing. Here I got a topic here. Lecture in here. Now give away lecture. Here they drop one account number. Then here want to pass your own 10,000 naira. Then in what here if you have comment here and then man na no high put guy name. Like I see you want to do abona. More for any reason you are following me. I'm a name will open doors on our one body teacher. Yes, but I want to guys we are crowded everybody at the same time. But keep working hard. We are taking note of all these things. And I can tell you and assure you in due time we will appreciate you for you to know that we are recognize your effort. We are really appreciate your efforts. Thank you. We go 1 December. Start from today. Yes. So, onwa ajuju obuna. Yeah, my father onwa ajuju obuna. Inwelo. You're digging back. I will pay attention to you. Just WhatsApp me on WhatsApp 0805 78 37 672. Yeah, guys, yeah. Call the one. Because I got your question by 9 a.m. No, go on, case you. I guess,